Idima ezi Chineke eluigwe na-agba ama onwe m na-asị idima ezi Chineke. Gwanụ ka anyị kelee Chimo oyarima Chimo oyarima. Gwanụ ka anyị kelee Chimo onye ọmụnyọ gwanụ ka anyị kelee Chimo onye ọma na-eme mma onye ọma na-ebuli elu onye ọma na-enye ndụ onye ọma. Onye ọma Chimere Jizọs ọmamụ ọ bụ gị isi adịghị. Onye mgbapụta ụwa ana m ekele gị ọpụpụ na mbata m dịkwa gị n'aka. Ihe ọma ị na-emere m onye ga-emere m ya. Alami na lolo mo, onye na lolo m ya. Ibo oyoyo chim, oyarima nwae, oyarima kenje nonono, oyarima eligwe. Sene, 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 sene. Onyoma chinjemanu onyoma mjabamba yana regene mjibia dikwe kaije wija amara kaije wija amara se kaije wija amara kaije wija amara kaije wija amara kaije wija amara andi na golomeguo kaije wija amara andi na malanyego kaije wija amara andi na goneguo kaije wija amara andi bande nine kaije wija amara kaije wija amara kaije wija amara kaije wija amara kaije wija amara. Please let us pray. Father, we worship you. Thank you because you said in your word that as long as the heart remaineth, that harvest time will not cease. Thank you for your children, the harvest committee for this year. Thank you for their homes and families. Thank you for all the harvest groups. Thank you, Lord, for as they have come today rejoicing, you will declare that your rejoicing shall never cease in the name of Jesus. Throughout this year and each step of the way as we enter into a new year and all through life existence, you always have reasons to be thankful, reasons to be grateful, reasons to rejoice in the name of Jesus. Having done this, the Lord that does not owe anybody anything, He will give you the greatest dividend in the name of Jesus. To fill your heart with joy, your mouth with laughter, to perfect all that pertain to you, that the goodness of God will rest upon you. The favor of God will distinguish you. The mercy of God will encapsulate you. All the day long, all the way through in the name of Jesus. Thank you, everlasting Father. In Jesus' mighty name, we prayed. Listen to me now.
the PCC are coming, I think, along with the Vicar and friends. Vicar's group, yes. PCC only, okay, PCC only are coming. Band, give them special number. Chimo, one name Kelelem Chimo, Nan Chimemena. Kelelem Chimo, one name Kelelem Chimo, Nan Chimemena. Yes, sir. Yo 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 yo. Ife chukwu na-eme balova. Kele Chineke n'ifo na-alụ n'ọbaroba. Ọbịa. Onye ga-emere anyị ihe Chineke na-eme. Onye dị alụla anyị ọlụ Chineke na-alụ. Ọkwa si na-ekele onye akịdị na kọmkpụrụ ike adịghị ịgwa ọzọ. Ọ ga-agwụ ọzọ o tinye ya mkpọrọ si ya ka iji bụrụ egwu anyị bịa ka anyị kelee Chineke igwe isi. Please, can the Council of Knights please go to the western door to come to the altar now? Council of Knights, please. After them, Christian men will follow. Please, let's make it seamlessly. Please, let's save time. Council of Knights now, please. Council of Knights. Ochina wata. After them, Kelele Chimo, Christian one men. Kelele Chimo, no bani anao. Kelele Chimo, one Kelele Chimo, not Chimela. Kelenu yao, one Kelele Chimo, ni fomera magao. Kelele Chimo, one Kelele Chimo, not Chimela. Kelele Chimo, na Chimera. Kelele Chimo, one Kelele Chimo, not Chimela. Kelele Chimo. Kele Chineke n'ifo na-eme baloba. Kele Chineke n'ifo na-alụre mma o. Council of Knights, we're waiting for you. Kele Chineke na-anọghị ebu baroba. Council of Knights. Onye dịka gị oke mmanwụ na-eti onwe. Onye dịka gị onye gara ije n'elu mmiri. Onye dịka gị onye na-agwọ ọrịa dọkịta na-arego ya na-ekele. Bịa n'ọrụ otuto Chioma. Ife na-eme balụba Chukwu ebube m oyi. Onye ji eme ife Chukwu na-emelụ ndị ya gbagbagba. Onye ji alụ ọlọma Chineke na-alụ eyi. Bịa nara ekele bụ Chioma. Bịa nara otuto m Chioma me Chioma mo. Bịa nara ekele. Bịa nara ekele bụ Chioma. Bịa nara ekele bụ Chioma mo. Chioma mo. Iberiwo. Chioma mo imeriwo. Imeriri kilie, imeriri kongue. Chioma mo imeriwo. Bịanara ekele bụ Chioma. Bịanara ekele bụ Chioma mo. Bịanara ekele bụ Chioma. Bịanara etuto mo. Chioma mo. Imeriwo. Christian Men Assembly, please. You are next. Christian Men Assembly, please. After Christian the Men women Assembly. prayer meeting,
Can we do this as quickly as possible, please? As quickly as possible. Christian men, please. Christian men assembly. Listen. Oh Lord, I pray unto thee, Christian men assembly, my please, to the sweet western Father. door. Amen, amen. Oh Lord, I pray unto thee, bless my sweet Father. Amen, amen. Oh Lord, I pray unto thee, bless my sweet Father. Amen, amen. Oh Lord, I pray unto thee, bless my sweet Father. Amen, amen. Oh Lord, I pray unto thee, bless my sweet Father. Amen, amen. Oh Lord, I pray unto thee, bless my sweet Father. Amen, amen. Daddy, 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 you give me wings to fly. Ulisa gozerem gio, aborum genanya. Daddy, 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 You taught me how to fly. Ulisa gozerem gio, aborum genanya. Oh, aborum genanya. Oh, aborum genanya. Oh, aborum genanya. Oh, Eyes from genanya. We mention Christian men. I see men sitting down. Okay, never. Christian men. Christian men. Hey. Amaniam. Other Christian men, we did never. choir master. Okay, enough, yo. Please, let us stand up and come to the altar, please. God bless you. Imeni, God bless meni, you. mena. Imela, imela, imela. Imeni, mena. Imela, imela, Imeni, mena. imela, imela, Imeni, mena. imela, imela, imela. Yes. Onye nwe m orukwa kosi erue kwiji anara ekele ruru gị eze m nnọọ. Eze bube orukwa kosi eru kwiji anara ekele ruru gị eze m nnọọ. Onye na-emebi ya. Anyị buru ekele bịa n'iru gị ka anyị nye gị ekele. Anyị buru otuto ka anyị nye gị otuto dị mma. Christian men nọ n'ọgbọ ka anyị ga-egwu ka anyị ga-egwu. Ọ bụ ifi na-eli Chukwu eyi. Onye ọma bịa nara ekele. Onye ọma bịa ribo tutu. Onye ọma, onye ọma, onye ọma. Onye ọma, onye ọma, onye ọma. Onye ọma, onye ọma. Onye ọma, onye ọma, onye ọma. Onye ọma, onye ọma. Onye ọma, onye ọma. Oh, onye ọma, onye ọma. Onye ọma, onye ọma, onye ọma. Onye ọma, onye ọma. Onye ọma, onye ọma, onye ọma. Heche, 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 heche. Swear ya there. Imela, chọọ ibigwe. Imela, onye mere mmadụ ya. Oke wara osimiri uhie na mugwu a. Oke mmụọ, oke na-eti ogwe. Arụgbọala ahụ ndị mmụọ. Undescribable God, unimaginable God, unimaginable God, Chinemere anyị okiye. Imaginable God. Imela.
when I want to come to this world again, I'll probably tell God I want to become this category of people I want to call. I'll probably tell God I want to be this next category I want to call. Women prayer meeting. When you call them for something, they always respond. You will see now the whole church will stand up. Women prayer meeting, you are next. God bless you all as you come. Women prayer meeting. Original God, original God. Ndine mama. Jesus, Hey yo. AYF, get ready, oh. AYF, you are next after them. AYF, get ready. Obonye ga-akpọ mama. Obonye ga-akpọ mama. I told you. Mama mi yeri makam merego. Mama mi yeri makam merego. Nemo yeri makam merego. Nema akwari makam gegorogi. Obuno nyega mbo mama. Sem. Yesi nenwelu odogwe. Gini kange nyenne mwe. Onwite nani kobrum na fo. Nemuta na fufu we mo mwe. Chem Asima bonye gambo mama. Abonye gambo mama. Ndu kochukwu abonye molofa. Ndi bande bonye molofa. Ndi kwaya abonye molofa. Mama mi ife di makam geberego. Oyoga dirima. Kwani yo koko. Ayo chadam. Yeah. Chadabim. Sikiriwa. Chukwali saikenegi. Chukwali saikenegi. Ajebe ngaraga. Alaba mpatriga. Telebem. Celebem. Bayaba. Aya, ụmụ nwanyị nọ n'ọgbọ. Soro onyinye anyị na-enye Chukwu taa. Onye nwere ọkpa gbara Jizọs egwu maka na onye nọ na mọchụarị gaghị ya mma.
Oda gidi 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 gidi. Oke muo. Oke chi. Onye anyị na-enye onyinye bụ eze ndị eze. Ọ mata amara